Tupu nwa ekuo ume mbụ ya n'afọ, otu akụkọ na-ebido n'ebe ọtụtụ dị. Ihe ịma aka dịka atụghị ime, ọnọdụ ahụ na oge nwere ike igbochi akụkọ a, mana tata sayensị nwere ike idegharị akụkọ nke ndị dị otu a. Nke a bụ njem dị na IVF, ebe nchekwube na ọgwụ na-ezute, ebe a na-akwado ọmụmụ n'ụzọ pụrụ iche. Join me on this incredible journey of discovery? Hit that subscribe button and let's explore the wonders of science together. IVF bụ usoro ọmụmụ ebe akwa nwa nwanyị na ntụ ime nwoke na-ezute n'ime ụlọ nchọpụta na-abụghị n'ime ahụ nwanyị. Mkpụkọ nwa na-esi n'ime nzukọ a apụta ka a na-azụlite n'ime ụlọ nchọpụta ma tinyekwa ya n'ime agba nwa nwanyị ma emechaa ebe ọ ga-etoro gawazie. IVF bụ maka ndị nwere ihe iche aka n'ihu dịka akpa nwa mechiri emechi, ntụ ime na-adịghịzi ire, atụghị ime so nke abịa, atụghị ime a na-amaghị ihe kpatara ya. IVF na-eweta olileanya mgbe obi chọrọ ịda mba, a na-amaghịzi ihe ọzọ a ga-eme. Ọ bụ njem eji ndidi, sayensị na ịhụnanya aga. Oge ụfọdụ, nwanyị nwere ike ọ gaghị ebuli afọ ime n'ihi ọnọdụ ahụike ya, ọrịa metụtara akpa nwa ya, maọbụ IVF ndị emerela na mbụ na-enweghị isi. Ọ dịghakwa otu a, di na nwunye nwere ike ịchọrọ onye ga-ebuchitere ha afọ ime. Nke a na-enyere di na nwunye aka inweta nwa bụ ọbara na agwa ha, agbanyeghị na nne enweghị ike ibuli afọ ime. Ntụchite ime bụ otu n'ime ụzọ esi enyere di na nwunye aka n'ọmụmụ ndị gụnyere IVF, inye akwa nwa maọbụ ntụ ime, yana ichekwa mkpụkọ nwa n'ime igwe njubiga oyi, maọbụ nwanyị bụ afọ ime maọbụkwanụ onye ntụchite ime. Ihe ka mkpa bụ na olileanya dịrị ndị nwere ihe iche aka n'ihu ebe ọmụmụ dị. Njem dị na IVF nwere usoro dị iche iche dị n'ime ya. Ịkpali akwa nwa nwanyị ka ha kaa ma chapụta, mgbapụta akwa nwa na ntụ ime, nzukọ akwa nwa na ntụ ime n'ime ụlọ nchọpụta, ịzụpụta mkpụkọ nwa na nhọrọ nke kacha mma, itinye mkpụkọ nwa n'ahụ nwanyị yana mgbanye mgbọrọgwụ mkpụkọ nwa, ileta na nchekwa afọ ime, ịmụ nwa. In this series, we will walk through explaining the science, showing the process, and celebrating the miracle of life. IVF karịrị sayensị, ọ bụ nchekwube, ike obi, yana inwe mmasị maka ndụ. Mkpụkọ nwa ọbụla, ume ọbụla, njem ọbụla dị na IVF bụ akụkọ ihe kwere omume. Ihe ngosi a bụ maka onye ọbụla nwere mmasị ikuru nwa nke ya otu ụbọchị, maka di na nwunye, ikwu na ibe na ndị enyi na-enye ha nkwado. Anyị niile ga-eso leba anya n'ime njem a, bido na nchekwube ruo na amụpụtara ndụ. Sonyere anyị dịka anyị na-ebido njem a site n'isi ruo na njedebe ọmụmụ. Anyị ga-ahụ sayensị, ike obi na ihe ịrịba ama nke IVF. Njem anyị ebido ugbu a. Nzọpụ ụkwụ ọbụla bụ ihe ịrịba ama na-akwado ịpụta ihe.